ehe ụmụ ibe ekene m ụnụ. Ụmụ ibe ndị ndozi ọdịnala ekene ụnụ. Ụmụ igbo anyị si ka udo dịrị ụnụ n'ụbọchị nke taa. Anyị si ka anyị kenegodo eke, kene orie, kene afọ, kene nkwụ, kene ikwu na ibe, kenekwe ndị ọkpụ na ndị egede, kene ndị mbụ. Anyị si udo dịrị ụnụ ụmụ ibe. Anyị nwawo ndị ndozi ọdịnala igbo, ndị kwekwere n'ihe otu kwuru, ọkwa ha ndị nkịtị. Anyị si ka anyị wetara ụnụ ozi ọma taa. Ịma na agwara m ụnụ mgbe ọbụla na nwoke na ife na-eme, ụnụ aghọtara ihe na-eme. Ịma na onye nọ n'ụlọ na-alahụ ụra chi ya aka na amụ nwunye ya, ọnwụ na ọ nwere nwaanyị mgbe nwunye ya butere ihe o tirie, ọgwa nna onwe ha ọ chọọ ihe ọ ga-eme, mana anyị nwere n'ọrụ ọ dịghị ọrụ anyị otu ahụ. Ịghọtago? Ọnwụ na n'ụwa ya pụtara, ọnwụ na ị chere ibu uru, ị ga-agba mbọ. That is the absolute truth. Even electron na-agba mbọ, proton na-agba mbọ, neutron na-agba mbọ, mana ihe ha keziri ka a na-ahazi agba mbọ. Ọ ihere ka ọ wụdịrị ya neutron na electron. Ịghọtago? So ụmụ ibe, nwere ihe m gwara ụnụ maka nature nwere natural process. Nature nwere natural process, ọ bụrụ social process, because ma ndị mmadụ na-confuse social process with natural process. Ọ bụrụ otu ahụ ka o si wee dị. N'ime ahụ gị, everything nwere ka ha si arụ ọrụ. Even n'ime ahụ gị, nwere example m nyere ndị mmadụ ka nature si arụ ọrụ n'ime ahụ. E nwere bacteria. What is the source of bacteria? Mana ọgwụ nwa na onwe gị na-eji egoro ọgwụ ka ị wee suppress ye bacteria. Ọkwa eziokwu? Ị suppress ye bacteria anwụọ. Mana ọgwụ nwa, that means bacteria ha amaghị nọ na confined environment until you show ye pepper. If you kiss wee gbuo the bacteria, you suppress go bacteria disappear. Ọ ihe na-eme na physical life. That's why ndị gọtara nji wee na-arụ ngwa ọgụ, because they understand the natural principle. Many bacteria must be suppressed. Unless me build a body, ma ọ bụrụ iburu gị, because all bacteria ọkwa ha nwakwa atom ahụ bụrụkwa cells. Unless they come into a body, ha buildzie a body, they can suppress any bacteria. Mana ndị be anyị amara natural science. Ịghọtago? Ndị be anyị, ọ bụrụ na ndị mere sayensị n'ebe a, ọ na Amaka jụọ ya, Amaka, this atomic number of a proton bụ 3. Atomic number of electron bụ 3. I combine these 3 together, onye gị 6. 6 plus 1 ọkwa ya wụ 7. 7 a na-ekwu okwu ya, ọwụ na ị add ya these 3 proton and electron, ị add ya together 4 number of neutron, onye gị 7. This 7 o nyere gị ọkwa ya wụ 7 number of a series. Asaa, gịnị bụ asaa? Ụmụ ibe, gịnị bụ asaa? Asaa bụ senti maka ndị na-eje ụka, mana ihe ọ bụ n'Igbo wụ transparent. Onye ka na-asị Holy Spirit, because asọ is transparent. Ọ ihe ọ pụtara. Asị is going opposite transparent. That means ọ ya bụ asị, ị na-aga opposite transparent. Ọ ya bụ asị, mmadụ esi asị. Ịghọtago? So ọ bụrụ na this 3, which is electron, proton, no ya wụ 3, no number, atomic number ya wụ 3, then neutron number wụ 4. Tinye 3 with 4, onye gị 7. Ime i plus ya 1, onye gị 8. That is life. That is the number of oxygen. Carbon number wụ 6. That is isi, because onyanwa jidi, onyanwa na-akpọkọta ya, o weta hydrogen, o weta oxygen, ọkpụọ ya, ọkpụsịa ya, uche abata n'ime, uche ha na-abata n'ime, ọkwenye nwa si from that source of electron, proton and neutron, ọ na-akpụtie n'ime. Ọja ka eji si gị na Jesus Christ enweghị nne. Because if you go to atom, because ọ sayensị ka a na-agụ na amarọ, ị gaa na atom n'ime ebe ahụ, ị ga-afụ na neutron na proton nọ n'ofu akpa, na ọ bụ electron na outside. So ọ na-agwa gị na nna ya amụrụ ya, na ọ bụrụ osigho from nwaanyị pụta, na from nna ya ka o si wee pụta. And this neutron, o nwere mass, mana o nwere charge. Ọ dịrọ charge. You now, ọ bụrụ na ị nọ about negative n'ime gị, because this neutron na onweghị charge, so ọ maha ma onwe gị ka nwaanyị. You got that? So ọ bụrụ na nwaanyị wụ negative, ọkwa nwaanyị nke mmadụ, ana m ekwu about science, non negative in science.
that means ebe ọ bụ na neutral enweghị charge, that means eweta gị electron na proton mekọọ ya ọnụ, nke nwa na onwe gị bụzi those two charges. Ọwụ need discharge ya negative charge. Ọ ya bụ attitude ị na-eplay mgbe ahụ ị na-eme mmegheri, ị na-eme aggressive. Ichefuo na negative charge inside you ka ị na-eplay because it's opposite. You got that? Our opposite go so go account depend they manipulate this energy inside you. Now ndị ndozi ọdịnala abịago si na anyị chọrọ ka anyị mee ka ndị Igbo dị mma, mana ndị be anyị ga use kwa negative charges nọ ha n'ime, mana because that thing it will overcloud your sense of reasoning, because your sense of reasoning on a fire ọ nọ n'ofu, because all discharge the fire will seed. You got that? So ọ bụrụ na ị were your positive charge na-eche uche ị gaghị enwe nsogbu, mana ihe iji echewu your negative charge ọ dịkwa charge as well, nwekwe positive n'ime mana ọ dominatri. Negative charge dominatri positive charge, ị nweghị ụgba. Onye je kọpụtara m nonsense nwa bekee ji wee dee about slavery or dee about against ndị ojii bịa paste na page ye, nwanne why not you go and copy the science and paste in your page? Must you go and paste take ebe a na-egbu ndị ojii to your page? Why don't you show me source of science to build computer in your page? Let me learn. Why must you show me about how they destroy us, how they kill us? If you go down na agwa gị na ihe na-eme anyị si anyị n'aka, you are giving a wrong information to the inner soul of your people. Don't give them that thing. Don't show them that nonsense, because my brother unu anaghị aghọta ihe na-eme. Because as you are living, you are recording. Because you don't know about science, ndị agha na-eme that movie agha na-eme eme for you to be able to build this recording institution. Ị ga-ama about na life recording ka ị na-eme. That's why o ji eme gosia school teacher will give you assignment to write it, because as you writing, your brain is recording. Ị na-ede ihe, you are recording it at the same time. This is how they develop this information in their brain. So ọ bụrụ na anyị nọ n'onwe anyị ga-eme nwanne, go and look for information, paste in your page. Chọọ gị were nonsense bịa na-akụchi mmadụ ntị obere isi, that is rubbish. Ị gbara maachị emerie gị na maachị, my brother, go house change your tactics, weta new teams, mee ọfụma. Ịbịa dị na second match win, ọ bụghị ijere maachị emerie gị ịnọdụ na-ekwuchi mmadụ ntị. Hey, they hate us, they kill us for what? Nwanne iluzuru match. Ọ bụrụ na anyị nọrọ ọgụ Biafra, for example, let me give example, na anyị nọrọ ọgụ Biafra gbuo Nigeria, gbuo 50 billions of Nigerians. Today na anyị adịrị mma dịka America, passport anyị na-aga everywhere. Ọ bụrụ na Nigeria na complain enwe ihe ga-egwu. If na ọ bụrụ na just check go this thing na Biafra dịka America, a passport anyị sie ike, anyị nwee ego, ịghọtago, and ndị anyị na ha nụrụ ọgụ 1967 anyị gburu 50 million of them. Ka ihe ị ga-egwu today? Ha na complain, ị ga-asị ya get out from here. So ihe nnacha igwu n'ụwa na my brother, ihe okwu ndị ọcha, okwu ndị ewelani, okwu nke a adọnkacha dị m ịma. Ihe m chọrọ ịma o, there is cancer in Igbo land. How do we solve this problem? That is it. Nsogbu dị na be anyị. How do we solve it? Our culture is dying away. How do we elevate this culture in a modern day ka ụmụaka anyị nwee ike buy into it? How do we commercialize Igbo land ka ọ dị attractive for commerce? Kedu ka anyị ga-esi eme ụmụazị ya educate ka ha ma understand about science of nature? Ọ ya na-ekwu maka ya. Ọ bụrụ onye si ebe o si pụta ọ na-akọ nonsense, because nekwa anya ịma na unu chere na just human being is human being because they are human being. No, there is element in you working. If your element is down, don't come here and worry me with your down element. Go and update your life, update your living. You come here and talk, you update your living, you come we talk. So only how person ga-apụta because we have Facebook. I nwere Facebook, we can write, we can talk. Onye ọbụla pụta ọ na-ede nonsense. If you have hate inside you, keep it for yourself. Ewetakwara na my page. Na this thing na-enye gị nsogbu because you ndị mmadụ amahụ na you created monster inside you. You created monster. The monster is fighting you. Ịchọ onye ga-ejegoro na-akọ nonsense because you create the monster yourself. Ngwa create the monster because every idea, people you associate with decide your destiny. People you associate with decide your destiny. So ihe na-achị ime unu bụ onye ọbụla onye nwere kansa na ala Igbo, Nigeria, anywhere in Nigeria,
kpọọ ndị ndozi ọdịnala let us know. Anyị chọrọ ime na kansa with ha bụ ọkwa ha nke asịrị asị. Anyị chọrọ ka anyị because anyị ejene na nke nwa bekee ha anaghị agwọ kansa. Ihe a na-eme mmadụ chemotherapy, mesia chemotherapy nwụọ because chemotherapy ọ na-egbu cells gbuo different, ọ na-egbu cells ọbụla kpatara aka ọpịa gbuo ya. So anyị chọrọ ime ma ya ga-discover any other way na-abụrọ chemio. Nigeria every year 100,000 people na-enwe cancer. Every year 100,000 people, every year 100,000. jee chụọ ebe ọ dị, ebe ọ kacha ndị na-aṅụ bọmbita, aṅụọ bọmbita, aṅụọ akata, aṅụọ kọstad, aṅụọ bati, aṅụọ pikmilk, eje chọprite, aṅụọ star, aṅụọ golden guinea, ka oke hichara m ka ebe utie. Ama m ama na mgbe ọbụla kansa rutere Afrịka nọ ndị Igbo ga-abụ largest number. I know it. Ama m ama na mgbe ọbụla ndị Igbo kansa rutere Afrịka nọ ndị Igbo ga-abụ largest. Why? Because anyị na-eri chọchọchọ, anyị na-eri chọchọchọ too much. Ị ga-afụ mmadụ o were anụ otinye n'ite, otinye azụ, otinye mangala, otinye ejuna, ihe niile n'ime ofe katagbu, otinye kpọmọ. Ị na-enezi ofe ị na-ajụ ihe nke ọgwụgwọ ofe ka ngwongwo ka a na-ata. Ọgwụgwọ ofe ka ngwongwo bụ ihe a, biko ịghọtago. So ọya gị ga-eme inesi anya. In fact, mgbe m nọ na kansa, mgbe m bara ngalaba anyị mechacha ọ dị ho research fụ ihe kansa na-eme ndebe, ọ dịrọ surprise because nwanne je na restaurant gị ihe mmadụ na-eme ebe ahụ. Mmadụ ga-apụta n'ụtọ ṅụọ kọstad, rie beans, ṅụọ pikmilk, were powdered milk ganye, tinye plantain, tinye ya akwa cheki kwe o just cheki ihe a niile na onwe ofu mkpụrụ nri n'ebe a. O ruo n'abalị orie ụtara akpụ, ọta anụ, orie akpụ na anụ, akpụ starch, anụ protein, ọ na-aga na blood direct. That means onwebe ihe niile na the whole day onweghị nri orighi nri the whole day. There is nothing like no single vitamin. My people, alkaline oil with electric food. Body is electric. From hydrogen, number one, atomic number one to the end, all of them electric because of flammable gas. So everything be electric from A to Z. So okay, this is here I get you where say that here I gonna with starch. I don't know. Why do we choose starch? Ebe ọ bụ na nna nna anyị ha anaghị eri starch. Why anyị nwegaji choose starch? And anyị risi ya anyị na-anwụ, ajụ anyị asịrị akọrọ ya ọgwụ, ọ gaghị anazi village na ọ nara nwụọ. Ị na-ama ha na heart attack na-egbu mmadụ. Ụnụ ama na cholesterol na-egbu mmadụ. Ụnụ ama ha na ọya na-egbu mmadụ ka nkụ nọ na nri. Major 90% of cancer from meat. A na-egbu ọkụ, a na-egbu ọkụ, a na-egbu ewu. Ihe niile a na-eri ya eri. Ụnụ ama ha na anụ na-ebu ọya. Ana na mba ya afụghọzi m gova, na-achọgharị gova afụrọ m. Ibi na ụdara nwana anaghị arachakwụzi. Negodo afa ya, look at the name ụdara. Negodo afa ya, ọzọ iche ekicha ndị niile na-eji ihe n'ahụ. Anyị anazighị eri ka ezi ube mgba afụrọzi m ube mgba, nna-achọ ube mgba afụrọ m, nchọ mbembe afụrọ m. Ihe niile a na-enye ihe n'ahụ adịrọ ọsọ gwezi nke chọwa nchọpụ afọ ọkụzi m. Afọ m chọwa nchọpụ nke nna. Ọdụsa kansa anti-cancer ọgwụ eji agwọ kansa bụ ihe a. Because cancer kwa cells. Ijericha nonsense ọ dọrọ gị n'ahụ, ọpụ ha apụ. Because atom niile nwere sub-atom n'ime. Ọ bụrụ na ọ pụrụ ọ nọkwa ebe ahụ obido, ọ dị ka mmadụ iwere anụ tinye na bọtụlụ kpuchie ya. Some days ọmụọ ikpuru. It's the same way ọ bụrụ na those mucus nọ n'ahụ gị, because those mucus nwere ihe n'ime ha. Ha nwere atoms. So ọ bụrụ na ha pụrụ, they will begin to regenerate another sub-atom inside the atom. Because ha generate ha those cells, obido ribe your own cells nọ n'ahụ gị, ribe nke ha megị ji wedere ndụ. And ọ bụrụ na your body adịrọ active enough to produce a boost to your immune system to kill the cancer will overpower. And ome ha na overpower, inwe ya n'ụgba, oribe your organs. Ọ ya bụ na mmadụ anana ka na ịma a na-ekwu ya otu ọdụnụ ka egwuregwu, ọ bụrụ play. It's not a joke. Cancer abụrụ a joke. Cancer abụrụ a joke. Ọ bụrụ ka HIV, HIV abụrụ ọgwụ, ọ bụrụ ọya. Cancer with cells is a dangerous cells, all bacteria ka ọ bụ. And ọnwa anwa kpara ụlọ aka anyị nkwaghị ụlọ ọgwụ n'Africa. Ụlọ ọgwụ adịghị, ọkụ adịghị.
so ọ ka mma mgbochi ọrịa ka ọgwụgwọ ya mma, ka anyị si na ụtụtụ chụwa ego ojii. Ịmana ihe na-eme anyị a na-ekwu ya ụta ndị be anyị wee take it literal, mana mgbe o si etiri ndị nwere ego ha na-ejekwa Amerịka jee gwụọ, jee Europe jee gwụọ. Ndị ụbịam karịkwara akarị na be anyị. Unu enwekweghị ego plen, enwekwa ego plen o. Ịmana m ekwu ya n'oge kịta ana m ama nkwa nke ana m ama ọkwa. Anyị enwekweghị na ego plen ka anyị jirikwe n'oge chọwa ego ojii bifo chi eji okweghị ruo echi onye ọ kpatara aka ọ kọmplen ba. Kịta a nakwa ekwuhe na ka anyị chenjikwe nri anyị na-eri, chenji dayet anyị. Ndị ndozi ọdịnala nwere ihe ọṅụṅụ nke ndụ, ihe oriri nke ndụ. The receipt a ga-eji na-eje dị na whole village n'ala Igbo. Ebe ọ bụ na ndị Igbo nwere shọpụ, agbakwara ha ama, ịkpọkwara ha ọkwa mmiri maka ozuzo. Kansa na-abịakwa n'ala Igbo, ọ bịakwa na-abịa o, ọ bịakwa na-abịa. Ọ na-erikwe ndị every year 100,000 na Nigeria. Jekwe ncheki ndị bụ maximum number. Ịchọkwa ijoin kwa ihe anyị na-emekwa na Nigeria kwa nọmba ntị kwere ebe a, kpọkwa ha, kpọọ nọmba ahụ, jekwe soro ha meme ihe a na-eme. Ọkwa ruo echi ịnọ na sideline na-ekwugheri, ọkwa ha echi ịnọdị n'azụ ụlọ ama m ihe ha na-eme, ịdịgbachi na ihe ha na-ekwu eziokwu. Ịma na kansa dị ọta ka ị nụrụ ya ka maka na Afrịka mgbe ọbụla nọdị ịma na ndị Afrịka mgbe ọbụla ya nọpịa mkpụrụ amụ, enweghị ihe anyị na-adị ndụ mee. Ibe anyị na-arụ plen anyị arụghụ, a na-arụ moto, ịnọsị na-arụ na moto sọsị ya na Naijiria niile ọsụsọ ofu onye. Mmiri nkịtị anyị adịghị ndụ gbapuo, mana anyị ga-eje n'ụlọ ụka nye ha 20 million ije n'ụlọ ụka otu ọsị anyị ma arụ ụlọ ụka sọsọ bịa rụọrọ anyị laboratrị. Anyị chọrọ laboratrị ebe a na-eme kansa, anyị enwetago lab, anyị nidiri machines eji echek these herbs, wepụta their active ingredients, were wee gwọọ kansa. Anyị chọrọ ya, ị ga-eje rụọrọ ha ụlọ ụka. Ịrụọrọ ha ụlọ ụka, aga m enye ha 20 million ndị ụlọ ụka, aga m arụrụ ha ụlọ ụka nka, ụlọ ụka nka ga-akụtie ruo ọzọ. Kedu ihe ụlọ ụka ahụ ga-enye the village? Kedu ihe ụlọ ụka ga-enye the village? Achọrọ m ịma. Kịta na ekwubego something substance nwere ike inyere ndị Igbo aka. Prevention is better than cure. Ụmụ ibe, prevention is better than cure. Onye ọbụla nụrụ okwu kansa nefuo anya, ịda na o nwere problem inside him, ọ bụ na o nwere mental disorder. Onye ọbụla nụrụ okwu kansa nefuo anya, ịda na o nwere problem within himself, ọ bụ na o nwere ihe a na-akpọ mental disorder. Because ije anụ ụlọ ọgwụ ị ga-afụ mmadụ ebe ahụ. Ihe eji mara ndị Igbo charity, ogbenye ndị ogbe na-enyere aka onye ọ gara onye. Ọ ihe eji mara ndị Igbo, this is who we are. All the whole western world, ihe ebe a si wee mụta the way of life from ndị Igbo. Ọ because na enwere ndị na-eme mmegheri maka na nwaanyị na-amụ nwa nwụọ, ndị dị ime ya amụzi amụ, ọ ihe unu chọrọ. Ọ because na nwaanyị na-amụ nwa nwụọ, ndị dị ime ya amụzi amụ. We can never live the way of our ancestors, never. And here bụ their way bụ this thing: charity, science, technology, nka na ụzụ, sociology. Ọ ihe ha bụ ndị mbụ, ndị ọkpụ, ndị egede, ndị ọkụ. Ọ ihe ha bụ the energy fire, ndị ji ike n'ọkụ. Ọ ihe eji mara ha. Ọ bụghị onye jọ nọ na ya adị ọnọdụ na ya. Kedu ọnọdụ na ya adị? Na ya adị eme gịnị? You want somebody to do anything for you, mgbe ọ bụ na na-achọ ka emere ha ihe niile. Ị complain cha ya gba plane nwa bekee. Ị complain cha nwa bekee anyara gị from Europe bụ na gị bụ ụlọ. Ị complain cha igoro moto nwa bekee. Ị complain cha igoro blender nwa bekee. Ị complain cha igoro kọmputa nwa bekee. Ihe niile nwa bekee, even phone ji ekwukwu nwa bekee. Akpọ ga-akpọ ka eme ị complain be. So ụmụ ibe, cancer prevention ọ ihe anyị nọ na maka anyị ji ise ka anyị ji ise wee bịa asị ndị ndozi ọdịnala. Anyị chi ha ise, anyị chi cancer prevention, jide cancer laboratory, jide tourism, jide culture and education, jide agriculture, mana one after the other. Nke anyị na-ebu ụzọ ebido na cancer prevention campaign. Anyị kara na Genesis, anyị ka na-ebido. So ọ bụrụ na ị chọrọ iso n'ihe a na-eme, kpọrọ anyị because ebe a na-etinye m nọmba ebe a. Enwere nọmba ntinye Nigerian nọmba dị, call them, join them. Ọ bụrụ na Nigeria, ebe ọ bụ na ị nọ n'ụwa, nwanne ka anyị mee na ihe ka ndị ma ihe. Ọkwa ndị ụka, ịbụghị ndị ụka. Ị gaa na sọsọ Lekki, ụka dị na Lekki ruru 5,000. Ụka dị na Lekki ruru 5,000. Ị gaa die, majority of them bụ ndị Igbo na Lekki. Go die. Majority of them bụ ndị Igbo. Mana ọ fịara ahụ ka ikpe onye Igbo
eme o complain ba ejikwa eme nke nwa mgbe and then so what mmadụ na-aga skuulu daa o jekwa again na ịga skuulu ịda ijekwa again ọ bụ na o nwere ndị mere bifo ha emeta ihe ọ ya meziri ị ga-akwụsịzi ịkwụsịghị ịchụ ego ka ị na-achụ ego ịchụtabeghị na-akwụsịra kemgbe ị na-achụ ego ịchụtabeghị na-akwụsịra ịkwụsịbeghị ka ihe na-akọzikwa so aluta continue in laboratory we know science only what we know in life is science ị gaa na labụ ime labụ ọ bụ na ọgarọ you continue na-eme until you nweta result ọ ihe eji until you nweta result ị ga-emegide until you nweta result that is nri anyị ga na-erisi na organic nwanne dis organic ga-eboost Igbo agricultural economy dis organic ga-emekwa because nna nna ihe eji mara ha bụ ịkọ ugbo we were known as farmers ọ ihe anyị bụ ndị na-akọ ugbo Igbo ihe ọ bụla dị na agbo ike eji gbara anyị Igbo mkpa savior because ugbo ụka savior because you save life mmadụ rie nri ọ dịrị ndụ iriro nri nwụọ ibụrụ onye na-ebu ọrụ na dị ndụ iri ezigbo ndị iche ezigbo uche ịmụ ezigbo nwa onye na-eneghị eri ezigbo nri a na-akpa eji ezigbo uche ọ na-akpa amụ ezigbo nwa so either you do or you don't do you must rie ezigbo nri is your responsibility to rie ezigbo nri o ọkwa your responsibility iri ezigbo nri ọkwa ihe ọ bụla efere gaa n'ọnụ ị na-aṅụ kaikai agara m na village fụ ndị na-ete mmanya na-aṅụ kaikai nsị a ka ị na-aṅụrụ kaikai ị nwere biya ị nwere tombo hi na-aṅụ kaikai why anyị agbaghagoro ndị mpa mmadụ ite mmanya anyị agbaghagoro ndị papa ite mmanya na yes anyị na-aṅụzi wine ị ga-eme iburu bịa na western shop ijegide ngadie ire wine ahụ nere na Nigeria iburu ebe ahịa ndị nwa bekee kpata gị aka ọ kpata gị aka o mesịa gị ihe next time ifu wine egbe ọsọ ọ ya ka m ji eme pati ebe ahụ ọ datụ wine na aha ajụrụ ajụ ka eji eme pati na Nigeria asị ndị nnukwu mmadụ ha ndị ike bad wine a na-aṅụ wine ya mmiri na shuga ọ ihe na-aṅụ a na-aṅụ champagne gịnị champagne aha ya heri ebe a everything anyị nwere as economy emere ya abandon foreign one eje China ebute Heineken na China eje China ebute ihe ọ bụla ebute foreign mmadụ kwuru that foreign something bịa na ụkọ ihe mma egwu epịa n'anya ihe okowe aka ngwuo ya pịa ọ nọka ya egwukwe m ya ọzọ ọ kpọghọ egwuo m ya nke bụ a na-agwa anyị bịa afọ a na-eto anyị black and proud we are kedu ihe anyị na-arụpụta aka na-egwu cancer na how do we cure this cancer ọ na-abịa how do we prevent ka ị ka ga-esi prevent this cancer na ihe a na-ekwu maka ya mobilization in Igbo land Nigeria every part of Nigeria ndị Igbo nọ ndị be anyị kwesịrị ịma nna anyị go Lagos ka afọ ihe ndị a na-eri n'ọnụ go to Idumota and see them go to Alaba and see ka ihe ndị be anyị na-eri ịgwa mgbe onye na-eri ihe a ọ ga nọ 50 years ịfụ mmadụ afọ ya ha ka nwaanyị dị ime nwoke na-adị ime ọ ndị Igbo ka ihe eme ịfụ nwoke dị ime o buru afọ a na-abịa n'imi ebee ka ọ na-eje obodo ga-asị akọ ya ọgwụ nwe ha ọgwụ akọrọ ya ọ blood pressure gburu ya enwere ọgwụ akọrọ ya mmadụ ga-ejideje ihe ọsị ha nna ya onye hotel n'ibu ọ sịghị ya na m aṅụ 12 stout big stout ana m apịa 12 nọ nna mmadụ ịṅụ big stout na oke ya wụ suicide mission nwanne ọ suicide mission na mmadụ ịṅụ big stout 12 wụ suicide mission mana na ala Igbo a na-eji ya anya isi ị na-aṅụ big stout 12 nwanne suicide ka ị na-achị kọmiti o ihe a ọ bụrụ ezigbo ihe a bụ during the ihe anyị nọ na age of gold. This is the age of gold. This is the age of knowing. Age of knowing ọ ihe anyị nọ nna nna anyị ọ cycle ka life na-agba life cycle ọ ya bụ abụọ ọsa everything will eject ọ with kpamkpamkpam eject ọ ya ka asọ na-eme gịnị ka a na-eme na asọ anaghị abụ asọ continuously asọ time ọ na-agụrụ agụrụ ịbụọ ya ọgụrụ agụrụ ịbụọ ya ọgụrụ agụrụ ịbụọ ya ọ ya ka eji akpọ ya abụọ ọ na-abụ asọ ị na-abụ transparent because asọ wụ transparent ọ ihe ọ bụ ọ ya ka ọnwa ji wee bụrụ ịbụọ ọnwa bụ nọmba 2 because of frequency or repetition ọ ihe ọ pụtara nwere ihe ọzọ ụmụ ibe
a na-agwa anyị ibi afọ a na-eto anyị, a na-agwa ndị be anyị meghee na anya ụnụ, meghee na anya ụnụ, rapụ godin dis criticism and hate, ka anyị focus, ka anyị chọọ na ihe na-achọ anyị, rapụ godin iwu ndị agha aprepụ na ha, ka anyị chọọ na ihe na-achọ anyị. Enwere ihe anyị as a people, anyị nwere base, anyị nwere base, enwere no base nothing. Ka anyị focus godin, because ụmụazị ị na-amụ amụ iwerekwe this kind of ideology sokwa ha. Ọkwa ihe agwọ mụrụ na-eto ogologo, ihe agwọ mụrụ ga-eto ogologo because ọ ga-eme ka nna ya, omeka nna ya, ụnụ anaghị arụ maka omeka nna ya. So the best thing wụ anyị ga-echenji wee ka anyị si eme ọ dịrọ mma. Anyị atara anyị go for long time, ifuru na ọwa ọkụrụ anyị gba last, abịa na Naijiria anyị gba last, bịa na ala bekee anyị gba last, ebe ọ bụla anyị gba last. Mana ije na all the whole science in this world, ndị Igbo nwere position ebe ahụ everywhere. Manasa best medical facilities, ndị Igbo nwere director ebe ahụ. Ka ezi ihe merenụ odoga ya na ya nwere structure, no structure. Eze wee structure, ọ ya ka eji akpọ ya eze n'Igbo because ọ structure ka ọ bụ, ọ structure anyị need, because ife ụlọ structure bịa nọchi ụzọ. Ọ bụrụ na onye na-enwere eze ọ mara ekwu okwu, ife onye na-enwere eze ọ mara ekwu okwu. Ọ structure ka ọ bụ, o nwere ihe ọ na-arụ, ọ bụrụ sọ isi ka ọ bụ ụsọ ịta ihe ka ọ na-ata. Ihe okwu yi na-ekwu onye na-epu uche in order, onye na-epu uche in order, onye eze na-eme ya, onye eze na-epu uche okwu in order. Onye wepụrụ eze na-ewe ya ọsọ odoga anya na eze nwere ihe ọ na-adụ abụrụ ọsụsọ ịta ihe. Ụmụ ibe, ihe ọ bụla ịfụrụ dị bụọ nke anụnwa bụ mmụọ, aka ekpe bụ mmụọ, aka nri bụ iru, ọya weheru na ena osiri isi ebe a na-asa anụnụ mmụọ, nụnụ transparent mmụọ, ezigbo mmụọ. Ajọ mmụọ bụ nke mmụọ opposite ka a na-akpọ ya, because asị bụ eziokwu. Ọwụzie na ọjọọ njọ, that is ọjọọ na n'azụ na osigo n'azụ ihe ọjọọ nụnụ. Ụmụ ibe gee nnụ ntị n'okwu ka ụnụ ghọta ihe a na-ekwu ebe a. Ọkwa na amaka a na-agbara ụlọ, ọkwa na amaka a na-ebu ihu na esipo ebe ahụ, ọkwa ezigbo esipo. Mmadụ isi asị maka na asị bụ mgbe itinye igbo a na-asị bụ asọ, ite ọnụzie ya isi, ọ bụrụ opposite. So ndị be anyị, ihe nna-achọ ịgwa ụnụ bụ na ọ bụrụ na anyị continue otu anyị si eme, otu anyị si ebi ndụ, enwere ebe anyị na-eje. Because the number one philosophy n'ụwa bụ ịmarago the basics, that your language you must know them. Asụsụ gị ahụ ị ga-ama ya. Ọ bụrụ na ị mara asụsụ gị, enwere ebe ị na-eje, because ihe niile ahụ a gwara gị na bekee ị ga-amagodi na language. Njụọ gị gịnị bụ arụ, isi na body, gịnị bụ body, you don't know. Arụ machine, arụ is machine, ọ bụrụ body. Body bụ literal, onye ka a na-asị gị body pass. Ị ga-enwegodi machine before nwezie the pass of the machine, because arụ gị bụ machine, nwezie pass n'ime. But isi ọ body, ị gaghị aghọta anything, you cannot know anything. If you know arụ as body, you don't know science of it. Man, if you understand body, arụ as machine, then you know the science of it. So ụmụ ibe, ịmara sometimes ọ na-eme a na-ekwu ihe otu a, ọ dị ndị be anyị ka ama m na most of them na-agacha na pad na-eti n'akpa, mana nwanne ọ bụrụ otu ahụ ka esi eme, maka na onye isi zọta ụdara n'ụkwụ, ọ rachasị ụdara ọ zọtara n'ụkwụ, ọzọzi afịa ya ahụ. Ọ ka mma na ịpụta full, onweghị onye na-eme gị anything. What you see in the mirror is what you onye nwa bụ ihe na-eme gị, because there is two in this life, opposite reaction. Ọ bụrụ na ị create a desire, ọ bụrụ na ị nweghị ike meet up na desire gị, then the reaction of that bụ ihe na-agba asị agwa. That is what you call character. You got to go. So desire ị ga-create, you must create a desire. Don't follow a desire. Create a desire on yourself. Work towards that desire practically. Ị nwere everything on this earth. You don't have a race unless you create a race. There is no automatic race. There is no automatic country. There is no automatic family. You have to create it. All nature I create. No automatic one. Because we are living based on illusion of reality.
I am onye Igbo, abụ m onye Igbo. Onye gwara gị? Based on what? Ọ bụrụ na anyị chọrọ iwu ndị Igbo, people must create Igbo because ha create gị Igbo and ịpụgo because ị gaghị abụ onye Igbo bụrụ onye ụka ọ bụrụ onye Igbo bụrụ Muslim. Igbo is a culture, is a cultivated mind, is a mind control, is a bind, is like atom, it's like atom, proton, electron and neutron. They are bound by something. They are bound by something. So if you are electron, proton and neutron, you want to build this house, then you must bound by something. That is why we use the Igbo philosophy to bound the house. Ka iji wee bandụ ya na ịrapụ gị ndị ụka ejebego, ndị isi anyị na-eje, ndị Juu na-eje. Then how do we do this thing? How do so you also want to this thing is our natural element. This is how they work. Na-ekwuru onwe gị. It will not work because they are natural process. It will not work. That is nature because you are going against nature. If you want Igbo, you must have ideology. Ọ bụrụkwa onye nọ na street ọ na-ekwugheri my ancestors way, my this, my that. Do you know it? My your ancestors way, or because you think so, because you read on in Google, because you see on the where? No. There is a hole. There is a tiny hole, and this tiny hole is very, very tiny. Once your mind is not correct, information will not pass. That is the law of nature. If you are not pure, ọ bụrụ na asọ adịrọ n'ọnụ, nothing will pass the throat. Ọ bụrụ na ị nwere asọ mmiri, nothing will pass your throat. Ụmụ ibe ihe ọsọ gwara gị mee, nothing will pass. That is why you akpa ya asọ transparent, because onye nwa na-ebuda ihe from this hole. From there ka ihe ebidogodi. Ma ọ bụrụ na asọ adịrọ n'ọnụ, enwere ihe ga-apasị ọnụ gị. If you are not transparent, the information will not penetrate. Never. Your ancestors is ever living and we ever live. And we ever live because neutron will decay and go back to proton and electron. Neutron will decay. That is you and me. We will decay and we go back. That is ya ndị ụka were chara ya wee tii na akwụkwọ ụka ha. You got to go. Ọ sị gị na ọ nwụrụ in 3 days he rise again. That is neutron decay and go back to the father, because the proton and neutron is in one body, then electron is outside. That is what you were saying na amụrụ ya na-ejighị njọ. Ọ ya ka o ji wee sị gị na ọ bụ nna ya mụrụ ya. All big science they are talking about, nothing more, nothing else. Proper science. Proper science. Mana ndị ụka aghọtaghị ya na-akọ. Ịchọkwara ịgwa ha, they will never listen. So nke bụrụzie nke ndị Igbo dịgoro iche ebe aha ka mkpa. Ịghọtago? Nature don't fuck up. There is 3 atomic number in neutron and the same 3 in proton. Ịghọtago? So this 3 plus 3, that is 6. And 6 will gịnị? Atomic number 6 will gịnị? Carbon. That is Isis, the molder, the builder. All carbon na build. He add ya 1, onye gị 7. That is, he add the whole 7 together. Onye gị life, that is 8. Infinite. 7 bụ mmụọ bụ 7. Ọ ya bụ asaa. Mmụọ dị asọ. Ọ bụrụ mmụọ na-adịghị asọ. Mmụọ asọ. Because asaa bụ asọ. Asaa bụ asọ. Ọ ihe asaa pụtara asaa bụ asọ. Ọ ya ka ịfụ na a na-eti mmọnwụ, a na-akpọ ya asaa. Ndị na-eti mmọnwụ unu ga-anụ ka a na-ekwu, mana ama m na most of na amaraghị a na-ekwu ya ha asaa bụ asọ. Ọ ihe ọ pụtara ihe dị asọ. Then asaa atọ asaa dị asọ. That is you, the holy one, the Heru, the Christ. You got that? Nwere ihe ọzọ na gị gwara gị ya agba no asaa atọ na iwu the holy one, but ngụnwa na onwe gị ị gaziri opposite of asọ. Ị gara opposite of asọ enwe ụgba. Ịgotago ịdị ọzọ asọ wee gbanarị gị. Enu na ana wee chinarị gị. Ị mara nje ahụ taba afọ nwe ọnwụ. You see. Enigwe achinarị gị. Ọkwa na a na-ekwu ya everywhere mana ụlọ ụka ma ihe niile. They say this thing everywhere. But I tell you, if you don't have asọ, if you're transparent, the information will not flow. Ọ gaghị aba.
ma ị dịrị asọ ọ gara aba because nature will purify you. That is it. Enwere carbon 8. This carbon 8 is unstable. Ịma ihe na-eme na carbon 8? Nature will make the carbon 8 stable to come into carbon 6. You got to go? Because 3 plus 3 equals to 6. That is the number of carbon. You are unstable. So because your life before was unstable, earth is heart, which is the judgment, or a place of hellfire. Ịnọ n'ọkụ mmụọ. Ịghọtago? And the problem bụ na ịnọ n'ọkụ mmụọ, ịgbadị na ịnọ n'ọkụ mmụọ. That is the case. That is the case. O nwere ndị bịara here to zọpụta ndị nọ n'ọkụ mmụọ na purgatory, to rescue those in hellfire. Nwere ndị bịara ọkụ mmụọ ịbịa taa afụfụ na their own place. Nwere ndị bịa for heaven to enjoy for the good they did. Everything wee back on. Death, birth, life and death. Onya okwa proton, neutron, electron. Because neutron will ever decay and go back to the father. Simple as ABCD. All this information is everywhere and black and white. But the only one to know is the holy ones. Ndị dị asọ will ever know this thing. Is there and it's open in black and white in the space, because you came from your father, from the Holy Spirit, mother earth. Na-ejighị njọ. Ọ bụ ihe Igbo automatically. Ọ ihe Igbo. But ndị be anyị amarọnụ, they will never listen. The problem bụ na that thing nọ ha n'isi, nọ ha n'ime, the opposite. They will never let them penetrate because they are so, the spirit of they are so adro ha n'ọnụ. They are so adro ha n'ọnụ. That is why they can dictate the information will not pass. Una ka ihe eji akpọ ya asọ, ka ihe eji akpọ ya ọnụ, onu onunu, ka ihe eji akpọ ọtụ, ka ihe eji akpọ otu, ka ihe eji akpọ ya ofu, ka ihe eji akpọ ya abụọ, ka ihe eji akpọ ya atọ, ịtọ n'ime ofu dị ngọzi, ịtọ n'ime otu dị ngọzi. Kedu ihe eji akpọ ya distance? Ihe abịa anyị kwesịrị ịma. Anọ bụ gịnị? For cardinal point. Eke na ori na afọ na nkwọ. Ọwụ na combine ya these three things together. Onye gị the number of neutron. That is 4. Anyị kwuchazie 4 anyị ekwuo ise. That is the space. You see. 5 ndị Igbo anaghị agụ 10 ụmụ ibe. Ọwụ na ịgasịa 8 ị gaa na spiral. That is the spirit of man. Ọ gasịa na spiral orie ye. That is iri origo ye. That is ebidokwere n'isi. 5 ise mmụọ aka ekpe. That is why we have 7. 7 is the number. Then 8 is infinite. Holy Spirit is 7. Asa asọ. Then oru ha na 7 ahụ ọ ga 8. That was life for Amona Gine now. Because life is on end. As it was in the beginning, is now ever shall be, world without end. That is it. You got to go maybe. So ihe a na-egbuwara ụnụ bụ ahịa. A na-egbuwara ụnụ ahịa for you to change. Enwere uru adịrọ n'isi azụ. There is no life. What you see is an illusion of life. Tọọ ihe ịfụrụ. Ime nwere ike iche na ebe a bụ ebe ị na-esi ọnwụ nwanne, jee jụọ ndị nwụrụ anwụ. O nwere egwu anyị na-agụ anyị si ọkpa akụ eri jee jụọ ka ọrụ ndị nwụrụ anwụ. Ịkọsịa destiny from the minute the Osiris from you. The asaa ka mkpọ ya asaa maka mkpọ ya Osiris nwere ike na na-aghọta ya asaa. From the asaa, the transparent people from you. Nwanne ịghọ na onye nwụrụ anwụ because the oxygen will stop. Oxygen bụ number 8. Oxygen bụ number 8. So onye ọbụla ma sayensị ga-aghọta ihe m na-akọ here. Number 8 bụ oxygen, and once the oxygen stop from you, you are dying. Ịnwụọna. And ịnwụ ha na orie nego ibidokwere n'isi be that. Kedu ihe na-emere ihe a niile? Why don't you restructure your life? Ebe ọ bụ na this thing, this is how it is.
birth, life and death. Why don't you restructure? Why don't you restructure then? So ka m sorozie gị because otu a I know life, then nke nwa amara life. Instead of you to learn life, you want me to follow you to hell. Or ihe ị chọrọ? You want me ịchọrọ ka m soro gị to hell? nsogbu adịrọ. Atụrụ ọmara atụrụ ofe ka ofe isi n'ọhịa. Ihe anyị na-ekwugodi bụ na kansa abịago bụ na ọbịago, and ndị ndozi ọdịnala abịago kwenu wee sị na cancer will not let cancer because we anticipate. Ihe eji mara ndị nna nna anyị ha anticipate. We anticipate everything before cancer abịa. Anyị mgbe anticipate make sure na before orie anyị enwetago ha bụ ọgwụ nke dị n'ala Igbo. Ọ bụrụ nke anyị ebute from China, ọ bụrụ nke anyị ebute from America. N'ala Igbo ka anyị ga-enweta dị ọgwụ gwọọ ya n'ala Igbo. Anyị ga-ebidogodi from iwepụ this nonsense from Shoprite. Mmanya ọkụ, all this foreign mmanya ọkụ burukwa ebuchighara ha azụ. Why na niile? Ego is not everything. Use the money, invest in your land, invest in agriculture. Brew the wine bujekwe ndị Italy, buru ebujekwe ndị Spain. Take it back to them. Ị na-enye onwe gị poison, you are eating poison. Ọbaka eri bari iri omego. Nsogbu adịghị. Agbachi ọsọ agụọ maịlị ụwa nke onye. We are here. We know the science of life. So ị gasịa ịbịakwa ebe ị na-anọ oke na-anọ ọchịcha. Ụmụazị wee zọọ gị ihe a zọrọ gị ebe ọ bụla ị na-aga na-achụ gị. Ịbịa zọpịa gị nsị agbasịa gị n'afọ. N'elu oke ka e butere ọnya dose n'iro, and this ebe o desara ọnya ọha ka field buru ibu, ọ dị ka field buru ibu, very mighty field. Oke hapụcha ebe niile ọ ga-eje chọọ nri, jewe ebe ahụ edewere azụ, ruo ebe ahụ ọnya ama ya, ndị mmadụ emebere ya ebere. Hey onye nke ọnya ama ya hewo, kedu ihe eji wee tiri oke ọnya? Nwanne, ọkwa ndị ọzọ na-eje achọ nri, oke ejebe n'ebe etinyere ọnya ka o jeta azụ awufu. Your desire is holding you. Your desire, ịfụrụ ihe obi gị sịrị ọ dị mma ịma bikos ị maha na ihe ọma ịmara ihe ọjọọ, so obi gị si gị nọ nka ije ebe ahụ, then all the positive and electric charge, electron dị charged so all negative charge ka ọ bụ. Nwanne, positive charge ka ịbụ, ị na-achọ ebe ị ga-esunye isi, ọ sị gị bịa come here, you are looking for where to go. Ngwa bịanụ nwanne, ị bịanụ ọta ya gị daa n'ebe ahụ godi a na-akụgodi nke a na-akọ. That is life or nature. That is nature. It's a desire. Letter C is for control. That's why you have child. Child needs the control. So Christ is for control. Those who control their mind and those who are to be controlled. That is two. The Christ, their son, is the Father. The Christ, the child, is the Lamb of God who takes away the sins of the world. In Agenti, Asa is their son, and the Christ, the light one, the big one, big Christ. Then the one name is the personified Christ is the Lamb, the nwa amụrụ ọfụrụ, the one enwero ihe dị n'ime, the blanket. Oh, I got when you're atụrụ n'onu. That every child is Christ unless you give them wrong information. With right information, they will rise above. With right information, every child will rise above. Every child is capable of rising above to a God. Every child. You gave them wrong information and you come here to blame Nwabeke and blame everybody. After you gave them, you show them slave picture, show them slave video, show them nonsense, show them everything destructive and destroy their mind. You come here and tell me nonsense after you have destroyed their life with nonsense image and negativity. Ịbịa here na-agwa m no rubbish. Oke ọnya mara oke jere ịta azụ ọnya ama ya. Oke jere ịta azụ ọnya ama ya. Ọ sị gị na if you see me, you see my Father. He said so in the Bible. He said so everywhere. For you to know what if before you mara ihe anaghị afụ anya, ị ga-ama ihe na-afụ anya. Through ihe na-afụ anya, you will know me.
That is true matter. You study what is not matter. That is it here. Left hand is here and half and you don't see it. And right is what you see. That is why it's 5-5. Mpoko get the 5. Mpaka get the 5. The eye is 2. One or more. One or more. That is why ndị dibịa mgbe ndị ochie ha na-ewere ihe white ete n'anya aka ekpe. Ha na-ewere ihe white ete n'anya aka ekpe. That is why ndị dibịa mgbe ndị ochie na-eme anya mmụọ ọ ihe ọ na-achọ ịkọwara gị. Mana ndị be anyị ọ ga-aghọta? Ụmụ ibe, would they listen? Can they hear the message from the source? Mba, ha agaghị anụ ya. They will come tomorrow and accuse me of everything. Every goddamn thing they will accuse. The same way as Jesus Christ came. There wasn't anybody came. Nobody came. That is what they see every day. They write about. Somebody will come and tell them about this truth. They will say, bring it. Who do you want? Barnabas or Christ? Give us Barnabas. Give us Barnabas. Kill the Christ. And tomorrow they will come and complain. Kill the Barnabas. Give us Barnabas. Give us Barnabas. Kill the Christ. Yes, the Christ will be killed. There is no problem. The Christ will be killed. And tomorrow you will see the Barnabas will come and do what? All of you will start crying again. Hey, Ohio, they have killed us. They have did this. They have did that. Yes. So wadro. We are here. We are not going anywhere. Thou shalt know the truth, and the truth shall set you free. That is the truth. Thou shalt know the truth. Ị ga-ama eziokwu, and the ọsọsọ eziokwu ga-akpọpụta gị. O nwere ezi otu ọzọ. Ndozi ọdịnala bịara maka ọdịmma nke ndị Igbo. Health ọ dị important, ọ dị anyị mkpa. Ma ọ dịrọ gị mkpa. Health dị anyị mkpa. Health dị anyị mkpa. Maka na onye dị ndụ na-afụ ihe ọma. Ndị Igbo si much more you live, the longer you learn. Much more you live, the longer you learn. So, ịdị ndụ ị ga-amụta. Asị na onye dị ndụ na-afụ ihe ọma. A na-akwa mma ndụ nwamkpi a na-eto ogologo. Mana ọ ka mma ka ị nwee arụ isi ike. Anyị nwee arụ isi ike, anyị ga-amụta. Maka na mmụta wụ proses. Mmụta wụ proses. Enwere onye amụrụ mụọ amamihe. Onye ọbụla amụrụ ya blank. Enwere nwa ọbụla amụrụ mụọ amamihe. Mba. Mma mgbe m gwara unu na 7 bụ asọ. 7 bụ asọ. Ọ bụrụ na ị gaa 7, nwatakịrị na-ebido iwe eze. Ọgwụ akịta ụwa mebiri emebi. Mgbe ndị ochie, nwatakịrị na-ebido iwe eze from 7 years. Nwaanyị na-ebido ịfụ menses from 14 years. From 21 years ụmụazị abaa uru. From 21 years ha abaa uru. Na-agụ ya 7 times 1 wụ 7. 7 times 2 wụ 14 bizration. 7 times 3 wụ 21 amamihe. Otu aka esi na akaụntụ ya. 7 times 7 oge ọnwa erubego. Oge ọnwa erubego 7 times 7. Ịghọtago? So all 7 bụ asọ. Ịnweta ha 7 ịba life. Ịghọtago? So ọwụ life. Ịghọtago? So 7 aha bụ life. All 7 bụ ndụ. And ị na-ekwuzi maka 7 a ị na-etinye life. That means you are the higher one. Onye ka anyị wee debere n'ụlọ ka wee na-agba Jesus Christ. Ihe ahụ personification. That's what we say gị na nna m. Because ha na-abụ ofu n'ime dị ngọzi. Ofu n'ime dị ngọzi. Ọkwa ihe ha kwuru n'ụlọ ụka ofu n'ime dị ngọzi. So that means this Christ is one with the Father. And if you go to atom, ị ga-afụ ya n'ebe ahụ. The neutron and electron is inside. One place. That's why we say na amụrụ ya na-ejighị njọ. That is secret. Ihe na-agwụ na ebe a. No church will ever tell you this thing. No church, no single church will ever, because most of them are married. Through me, you know my Father. Because all one is one. Ọgụrụ ya sị ịgọ mmụọ ya bụ ịgọ mmụọ. Ịgọ mmụọ. Mmụọ bụ asaa. Ndị nwa na onwe gị gụdezie dị mmụọ na ịgụdo mmụọ ya bụ na ịghọ nanụ. Ọ ịbụ nanụ. Ịgụdo ha na mmụọ. Then the information will pass. Asọ ebutu oyi. Asọ adọrọ ebe ahụ nwanne. Nwanne ị na-agba bọọlụ akpịrịkpa oge nkụ. Enweghị ihe ị ga-erinwu. Ị ga-aṅụ mmiri, ṅụọ mmiri o wee tụọ ya. Asọ mmiri wee pụta.
ọya ka ọ na-eji eme before ị bụ asọ mmiri o nwere time pam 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 all frequency. That's why you kpọ ya abụọ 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 2 frequency repetition. The moon ọnwa counting abụọ count separation kwa ọkwa division ọkwa symbol of division. Eji wee sị gị na nwaanyị bụ s symbol of s. S bụ gịnị? Multiplication. Ụmụ ibe ọ multiply. Division is multiplication. The symbol of 2, that is division, that is multiplication at the same time. Eji wee sị gị na ewere mkpịsị ngụ Adam ọkwa from anyanwụ ka esi wee wepụta ọnwa. Ewere mkpịsị ngụ ya wee kere Eve nụnụ. Ọkwa nọmba 2 bụkwa helium. Helium ka nwa bekee na-akpọ ya the gaseous freezing gas. Freezing gas ọkwa bụ nọmba 2. Iweta that flammable gas bụ 1. Iweta frozen gas i add nọmba 3 atom. Werezie carbon ịbịa were 3 aha join ya together onye gị 6 which is number of carbon. Ụmụ olukwe na mmadụ bidat eji wee kpọọ ya isi. Nọmba 6 bụ isi. Ọkwa ihe ndị Igbo na-akpọ ya isi. Ndị Igbo sị na isi ọmụ kwuru. Ndị Igbo sị isi na ọ bụ ụmụ kwuru ya. Nna nna ha sị isi. Isi bụ isi. That is number of carbon. That is who you are. Ọngụ bụ isi. Ọnụ nwa bụ isi. Ụmụ ibe anyị nwa bụ isi. But anyị amakwana ihe bụ isi. Mba anyị ama ihe eji ekwu ise. Anyị amara ihe eke n'ori na afọra nkwọ ji wee bụrụ ịnọ. Anyị amara ihe eji wee sị abụọ. Anyị amara na chi abụọ na chi anwụ apụtago ọbụgo ọbụọ ya ọya ka ọ bụrụ asaa asọ asatọ asatọrọ atọ ọnyanwa mmụọ ọba infinity ya bụ 8 ụwa agwụ ọkwa ya ka a na-eme. Ọ bụzie na ọbazie na ọ sị gị ite naanị itego naanị itego ọba anyị etego naanị ọ ebe anyị nọ ya ọwụ spiral ka a na-akpọ ya. Anyị etego naanị ebe anyị nọ kịta bụ anyị tere naanị ọ ya bụ ite naanị ebe anyị nọ ka a na-akpọ ite naanị anyị etego naanị ọ ihe anyị nọ ihe nwanne ị nọsị itesia naanị orie gị itesia naanị orie gị iri ọ ya bụ iri ọkwa ya bụ iri ụmụ ibe orie gị na itesia naanị orie gị ịgakwa baakị ịgazi ebe a ka ebe ahụ ọwụ na-eme ha ọfụma because ịma na ebe ahụ na electromagnetism na ọwụ negative charge. So ọkwa ịnwụọ o burukwe mmụọ gị dịzie heavy na ọ gaghị ebu nwunye nwanne. Mmụọ gị dị heavy ọ gaghị ebu nwunye. Nna anyị ga-agazi na osisi ndị Afrịka ịmago na eburu oisi ote egbujisie dị oisi ese ndị erie ndị ala bekee nwa bekee wee kwee n'ọkụ wee na-aṅa gị ọkụ a na-aṅa gị ị na-agbazi kịtị ịma ha na mmadụ dị ya. Gaa n'iro negodi nkịta anya ị na-enye anya ọfụma ị na-ewu odoga anyị ya mmadụ mgbe mbụ na o nwere ihe atịrị eji wee bịa na this condition ewere na-achụ aja. Ụmụ ibe there is vengeance. Ma ọkụkọ ma ewu there is vengeance. Anytime the moment of death intercepting life, the spirit is going out with the blood. Spirit not with the blood. Be careful. Onye ka o ji eme asị gị chụọ aja enwe ihe a na-asị gị kwuo. Enwe ihe a na-asị gị kwuo mgbe asị gị chụọ aja kwa eziokwu ị na-egbu ọkụ o nwere ihe ị na-ekwu mgbe ahụ. So mba agaghị m ekwu nke a ka ndebe ya agaghị m ekwu ya kama tiwe okwu asị na dị oche anaghị ekwuchi ya ọfụ n'elu maka mgbe ọzọ ịghọtago. So ka ndebe okwu ahụ nke ahụ ga-adịba mgbe ọzọ. So ụmụ ibe agaghị ekwu nke a na public maka ma etiwe aka oyibo nsogbu ebe a. So a sị m udo dịrị ụnụ ka anyị jekọme ihe ọzọ na mbọsị nta ka anyị chọọ ụnụ were ntị. Kpọbanụ nọmba aha n'ebe ahụ kpọbanụ nọmba aha n'ebe ahụ nọmba aha m tinyere ebe a kpọbanụ ya ka anyị chụọ ụnụ kansa n'ala Igbo bifo ọbịa ka anyị chụpụnụ ya ka anyị nwekwuo laboratory ebe ọ dị herbs ndị niile nwere herbs ndị dibịa niile nwere mgbọrọgwụ na mkpa afịfịa ka anyị baa n'uru emere anyị ihe eme wetere na anyị dị mgbọrọgwụ ka anyị were mgbọrọgwụ a gaa na laboratory nke anyị weta cancer cells were mgbọrọgwụ anyị wepụta the active ingredients were echekie ma ọ na-egbukwa kansa n'eziokwu. Ọ bụrụ na ọ na-egbu ya nwanna ya nọdịgo n'ọfụma ọ bụrụzi nke okwu
anaghị ekwutie n'okwu. Ihe anyị na observable through the practical science. Nna nna anyị ha bụ nka na ụzụ, ọ ihe eji mara ha, and onye ka anyị na-eme ife eji mara Igbo ka anyị na-eme. Onye ọbụla sị na ọ bụrụ ihe eji mara Igbo, onye ahụ ama ihe ọ na-akọ. Onye ahụ amara ihe ọ na-akọ at all, go and tell them, si na m kwuru. Onye ọbụla sị na ya amaghị ihe bụ omenanị ma ọdịnanị, si na ọ mara ihe ọ na-akọ. Ihe ọ na-eme bụ ceremony. Ihe onye ahụ na-eme bụ ceremony. There is 4 fundamental structure in life. There is practical, there is literal, there is unwritten, and there is dogmatic. You must know them. These 4 structure of life, you must know this 4 structure. Ọ bụrụ ị mara ebe ị nọ, ị ga-ama ya. So these people na-eme ya either na ha nọ na practical, or na ha nọ na literally, or na ha nọ na dogmatic. They are not, ha nọ na unwritten. Enwere information a na-akụzi a na-ekwu na ntị. Enwere information a na-agwa mmadụ na ntị, anaghị ede na akwụkwọ. That is, ihe ọ bụla ịfụ na akwụkwọ is declassified information. There is information there, of course, yes, but it's declassified. Ịghọtago? Enwere ihe nnukwu mmadụ kwesịrị ịma. Ọ mara ka a na-epụọ ndụ. Ọ ihe anyị bịara imere ka ndị be anyị pụọ ndụ maka afọ ndị be anyị na-ata. Ọ dịrị anyị mma. Mana onye ọbụla kwujọrọ asaa ịtọ, o wee bụrụ ndụ nke anyị na-ebi. Mana onye ọbụla meghere o ji eri ede kpụọ asọ n'ọnụ, a na-akpọ asọ, kwuo kwujọọ onye ka sị na okwu ọnụ mmadụ ji wee wụrụ ọnụ mmụọ. Ndị be anyị amara nọ n'ikuku okwu si apụ. Okwu ko a sị na okwu bụ ụzọ erugo be Chukwu. Unu amaghị ihe eji wee kwuo maka nọ n'ikuku ka ọ nọ. Unu amara nọ n'ikuku ka ọ nọ. Ọ ya bụkwa ọkwa ha na-ekwu, ọkwa ya nọ n'ikuku. Mana ndị be anyị amara nọ, mmadụ mepee ọnụ o jesi na mmadụ ibe ya, ọgbakọ onye ọ na-ekwu maka ya, ma onye ahụ ọ dị ka ya ma ọ dịrọ ka ya, ọkọtọba mmadụ ibe ya, o kwuo ọgba amasị gbagide mmadụ ibe ya. Ịgba amasị gbagide mmadụ ibe gị, ịma dị ma onye ahụ ị na-agba amasị agbagide ọkwa mmadụ dị ka gị. Maka enwere mmadụ nwee mmadụ, enwere ndị wụ mmadụ, maka na anyị nwawo mmadụ bụrụkwa mmụọ dị na mmadụ. Anyị ji wee debe asọ, maka na asọ mere anyị iji wee bụrụ ofu n'ime otu dị ngọzi. Mana onye nkịtị ọ pụtazie n'uhe nke ụwa, o jiri ụwa wee na-aja ọjị atọ n'ime ofu dị ngọzi. How can you do that? The consequence will come. A sị na onye riri amụ ebele ji ibi ụgwọ. Nna m ji wee sị m, mmụọ akpa na agwụ ejebe mmụọ, ka nke mmụọ na-eme dịrị mmụọ. Ka esi eme n'ụwa ka esi eme n'eluigwe. Ebe a bụ mmụọ, ebe a bụ mmadụ. Ị na-afụ ihe niile everyday n'iro, mana ị gaghị ama. Ị na-afụ ya ebe niile, mana ị gaghị ama, maka na the information is hidden only for those who attend. Ihe ụwa chọrọ, ụwa enye ihe ọbụla ọ chọrọ. Ụwa chọrọ ihe ọbụla ị chọrọ, ụwa enye gị. Asọ ọ dị n'ire. Ọ ya ka mgbe ndị ochie, ndị nze na ọzọ, a na-aka ha rezọ n'ire. Kedu ihe ji aka ha rezọ n'ire? Ọ ka ya rezọ n'ire, asọ ha baa ebe ahụ ma absorb, ọ ṅụọ n'iyi na mbọchị ọbụla o mere ihe dị ụta mekwa ya. Ịmana ndị be ya mara about symbol. Ndị kịta amarọzi ihe niile a nwechara ihe ọ pụtara. O nwere ihe ọ pụtara, mana ya amarọ. Ụwa kịta amarọzi. Mana agbasi ọsọ agụọ maịl. Ihe anyị bịara ka ọ dịrị anyị na mma. Onye ọbụla sị na ọ ga-adịrị anyị na mma, ọ ga-adịrị ya na mma. Onye ọbụla sị na ọ ga-adịrị Igbo na mma n'ime mmụọ na eziokwu, ọ bụrụ ndị ochi na ndị ama, ọ ga-adịrị ya na mma. Mana onye sị na ọ gaghị adịrị anyị na mma, ihe onye metere o jiri isi eburu. Anyị anaghị akụ mgbanụ. Anyị abịaghị ibi forever. Ihe anyị bịara bụ na anyị bịara abịa n'ụwa bụ abịa, onye bisia ọnaba. Mana we must lay a legacy here. We must drop something here to remember us.
with this thing we do. That is what we care. Nothing more, nothing less. Ụmụ ibe, asị m udo dịrị unu. Ka asaa bụ mmụọ dị na mmadụ, dị n'ife nke dị n'ime mmadụ, na ọ bụrụ na ịghọta ya ọ bara gị uru, ọkwa na ịghọtara ya ọ ga-afịa, maka na o nwere negative charge at the same time nwekwe positive charge. Ọ dependere nke ị na-eme eject. Ime eject, ndị Igbo wee sị gị ome mma na mma anyị, ome njọ na njọ ya na, maka na mmiri mara ugo asaghị ugo arụ. Asị m udo dịrị ụnụ. Ka anyị na-ejekwe n'ubi ka ọ ka na-aka. Kpọkwa na akara anụ nwa m gwara ụnụ, kpọkwa akara ahụ. Ndị nọ n'ala Igbo, ndị nọ na Naịjirịa, kpọọ na akara ahụ. Udo dịrị ụnụ.